ndị mgba si n'ike ụmụazị adịghị na ya ha ejide ha na ọbụna okenye anọghị ụtụtụ ijebe ọrụ ndị mgba bịa maka ọ na-adịba ka ebunu ihe enye anya nkịtịfụ ya ụtọrọ onye na-afịa ụmụaka ahụ na ihe ọrụ dọka na-ekwu okwu ya ndị mgba ka na-akpụ ya ha na iwu na enwe onye na-enwe anya ime mmụọ ọfụ ya ọ na-adị ka ebunu ọ bụrụ na-eyi ụmụaka egwu ihe egwu nke ọ na-eku nwa ha ma mfụ ya nwa ha ọ na-adụ ya na-adụ ya ndị mgba wee si na ya da-adọ nwatakịrị na ọ bụ na okenye anọ ya na ike ụmụazị adịghị ya na ọ ya nwụnahịa ndị mgba bịa n'ụtụtụ ọ ya adọ nwa ahụ n'ụtụtụ ebe elekere 6 na elekere 8 ịgazi ọrụ ọ ya adọzi ya ọzọ wee ru niile nata na mgbede ya achọ onye ga-ejidere ya aka na achọ onye di mgbada adọ nwatakịrị na ụlọ okenye anọghị ya ejide ọzọ ị na-emeghe n'ụlọ ụzọ ama ọdọbịa tụrapụ ihe iji jide aka ka ihe mere na ọdọ ọkadụ nwa kemgbe iji wee pụọ ndị mgbasị na ya da-adọ nwatakịrị na ụlọ okenye anọghị ya na ọya nwụna ya n'ike ụmụazị adịghị ya otu na-adị n'abalị na-ekpu okpu n'ọchị chifuo ndị Igbo sikwa na nọ na ochifuo afọ ihe nte gburu nte bụ n'abalị nke o ji atabisi omeji ọtabisi omeji igirigi na-abịa ya ama ọka na-asa abụba na-adụ pokopokopoko chewefo anwụ ụtụtụ cha ha na ọtụnwụọ mana abalị niile ahụ nte ji tabie ya ama onye natazi na mgbede fozi ya omeji tụnwụrụ atụnwụ mana ọtụnwụ ha mgbe ị na-agafe n'ụtụtụ ị na-eji ite nkwụ ọtụnwụ ha mgbe ị na-eje afịa n'ụtụtụ maka na igirigi ka na n'ahụ anwụcha afụ ihe nte gbuo n'abalị afụ ihe nte tabi n'abalị o nwere ife na-ezo ezo n'ime mmadụ mgbe ọ dị obere ya ama na nwa nwere ụdị ajọ mmejọ otu a n'ime mgbe ọ dị ahụ 6 mgbe ọ dị ahụ 11 oge na-eme ezigbo omume na-ekwu eziokwu ọ na-etozi nwa akwụrụ ọtọ na-agbanwe bụ jiri afọ 12 afọ 12 ma 12 nyawo ụma apụtacha ọfụma ifu na nwa nwere ajọ obi ifu na nwa eyihe nna ya ha alụ onye a mụ na nna nwa njekwa ka mụ na nwa ga-eje akwa m aka tiere ọkụkọ ọkọdọ nwere ọtụtụ ndị nne na-ekpe ekpere na-ayọ Chineke si ya ka nwa m dị eyi na nna ya na nwa ihe nna ya nwa na-alụ emem na nwa na-alụ emego nwa na mgba aka oge nwa dị afọ 12 afọ 14 afọ 15 ụma ha ma mpụta mgbe ụzọ afọ 12 afọ 13 afọ 15 n'ebe ajọ omume wee bido na-apụtazi ibu aka n'isi si na-alụ ememe afụju akwa maka tere ọkụkọ akụ agbara maka sị na ọmaanya si na zenu na nwa amaghị etonite na ọghọrọ ihe ọzọ hai onye ọ na-ebe gbada nga na abalị na-ekpugbu n'okpu n'ọchifo ewee afọ ihe ogwu n'isi afọ ji na-eji na-efo omume mmadụ na-agbasawanye onye mere ọgwụ ụfọdụ adịghị ekwe anụ nwaanyị kaba obele nwa achọbụ na obele nwa achọbụ na ọnwa onye amabeghị ihe chịchọbụ na nwa dị obele nnọọ o wee jije n'ọnwa dafọ 15 ọ na-eme ndaba maka na ọmụmụ ya agbasabeghị ọ nke mgbe o jije eruzi afọ 15 ifere na onye ya nụta abụghị onye aka ịnụ mgbe ahụ na onye abibeghị kịta na onye ya nụrụ mgbe ahụ ọ dịghị n'ise abụ odofu onye abụgoro onye ọzọ onye eruchacha afọ 25 omume mmadụ ewepụtachaa ọ bụrụ na nwaanyị ọ bụrụ nwoke ọ ga-eru afọ 13 tupu omume ya hapụta kpọọ ọ na-agbanwezi mmadụ nke na-agbanwezi n'ụlọ ọrụ ma nke gbanwezi mgbe ọ dara ogbenye ọnwụ kacha ego onwezi omume ya agbanwe ọbụkọta onwezi ego omume ya agbanwekwa ọzọ mana ọ bụrụ nke si n'ọbara ọ na-apụta ife ọrụ nwaanyị afọ 25 ọ chapụta kpọọ bụ omume onye afọ sọsọ ife ga-eme na ị ga-amatanwu mmadụ ọfụma bụ onye gụrụ akwụkwọ onye gụọ akwụkwọ ruo afọ 10 ọ bụ na nwaanyị afọ 10 ma afọ 12 wee gụcha akwụkwọ omume ga-apụta gị ọfụma
maka na akwụkwọ na-akwapụta ihe fọ n'ime gị ọpụta ọsịsọ ọbịa ọṅa agụ n'ọkụ ihe ụfọdụ apụta ife ọfụma mana ọ bụrụ na onye agụ ha akwụkwọ ọ ya erute afọ 13 ọmịa bịa na-apụta nwaanyị mgbe o jere afọ 14 ọmịa nweke njọ onye dị ndụ gbahajọ nwaanyị gbahajọ nwoke ọsọ nwaanyị kwa na ndị ọ na-adụkwa na arụ nwoke onye mere ọgwụ ụfọdụ efu ndị ya ụfa bịa afọ di ede afọ 14 ha bịabido inwe nsogbu ezinụlọ nsogbu ha enwebu mbụ mgbe ha na ọnọdụ na nwunye fa ebiri afọ 10 saada aka ọnụ bịa afọ 14 ka enweghị nsogbu ọbụla olu mgbe di ya bara afọ 15 nke nwunye baa afọ 28 ha nwere nsogbu mana mgbe aka ọmme ha na-agba pụtacha mgbe ahụ okpu n'isi na ọchịchị chifuo afụzi anya